nze mwozo ekene mu na asimu konye chi ya zele ebe no tata na borromeo hospital ke ye bute me ba bu this girl Ejima ka fabo then onye nka e me operation na pele okay ni ma pele they have been calling fa ogo if in fact what's not so far busy on a world and then I not so far busy on this world e kwara fa kafana ebe I no na borromeo hospital ke what do be here children's ward na children's ward kind so fa okatago all my brother bu pastor see about when be you fa na akporo nsi na okam bianum kai male ba yes square support offer asire go fa bu 600,000 ego ni 671,600 so the Zeus family bele ego kanji support offer so yeah then about 250,000 I am a BML operation man I call us fakafana so dalu business ga na aga n'ihu ajọ mma ya afọ ajọ mmadụ ya afọ because ị na-eme mma na-aga na-eme ife dị mma ụwa na-ekwupụ olu gị onye ọya adịla mma people nwee ike na-asị ka ebe di anọ ma di ebe travel ma na onye mụrụ nwa ọkwa ịmụrụ onye amụrụ nwa ya pụntụ na onwe bad luck na marriage onye eze anụlị ya ka mesie gị achọpụta na ọtụba ụmụ nwaanyị na-abụ ime ana ekwutekwu ya then ya nwa na onwe ya she's from Umuoji even the man don't care ọ chọrọ ịma ka ụmụ si mee ọfụrụ dị ma ụmụ ya a na-asị ya bịa wele ndị ya ọ na-akọ ratatatata ọ dịka gị nwa bụ nne ya okay so ọ gwụsị aka ọra m n'ọnụ ọ kọlụ fakọrụ wite akwa ụmụazị anụnwa mere nji wee bịa so all the ekene Zeus family. No problem with the ego. Zeus family, go down. Thank you. Even if you go to imagine. Even when I come, the God of love will always be with you. Thank you very much. Amen. It's can only get better. Friday, Saturday, abalị amụ mma agbalị anyị na-agbalị dịkwa ebe ọ na-arụ sezi shọ ya anyị afụrụ so batazie on Saturday akpebe ihe izatara ebe 10 ebezie ekpere so ọ nwe pastọ mọmị kpọọ na fon wee kọwacha ya pastọ asị mọmị nke ọba ekpere ma ọ ga-akpụchi were oso ndị kpanyị na fon sị na ọ fụrụ ebe dadi m ji na mama mara ebe bi ya so abịa chọọchị kpesị ekpere nwa mma nwa na wee binye wee sị na ọfụ mgbe a na-akụ ogene na-akụ bee na ọwụwa mma moto pịa pịa ya mmegota Obuno we na try nke shade wa buru. Ma ka ebe wasi buru. We buno. Buno ifu ko si. Odi akudo okwu. Odi akudo okwu mba sef. Ibu ni ti o ko so ko. Ma jela dadi ma ngo sef. Sorry no. Sorry no. Igbo mulo nze mo. Ụmụ ejima m bịa funa ani ebe a. Then mfosi afasa Simba na ndị arịọlọ Zeus family. N'ọkọdụ na onwela ọkọdụ na 10 naira ka m welu support unu. Moto pialo mpafa Kenya na gota gbafela ọsọ. How many days kuncho ya? 2 days and 2 days and ọ nọ n'ime gota. So wee bịa borromeo hospital bịa netesia ụmụ ejima m bịa afọ. Mbe ife ndị anyị anụ ọlọ Zeus family nsị na ọka nye nufa ọbgodu from the Zeus family account ka fa welu ọbgodu tii ya 100,000 arise now big up top even I had like today ya big up it can only get better I'm along number full peace and love ziko jide nkunji o jide nkunji na nwele ya na-eme enugo onweli ya na-eme ngwa ka ọ dị n'uwo ngwa nsogbu adọ thank you peace and love